Hmm? But you now got what's it how long I waited for this car. But thank God. My happiness was at the end of Motas n'aka Nwaguatahihia Motors Limited. Nkwetọ nke mbụ na mbụ na Nnewi. Eze Chimere eze nke izizi. Ife a bụ RX 350 from Nwaguatahihia Motors Limited. Unu fụ moto ka e postiri na America, ọ nata Nigeria. RS Lexus 350 2013 from Nwaguatahihia Motors Limited. Nkwetọ nke mbụ na mbụ na Nnewi. Eze Chimere eze nke izizi na Nnewi. Ofu onye Chineke mere parative. Nwaguatahihia Motors read. Others follow. Look at in the interior decor. Nwaguatahihia Motors Limited. Kịta ka ndị nwe na Chibuli. Ọ bụrụ Nwaguatahihia na-ekwu ọmụwa Igwe na-ekwu. Ọnụ fụ ka Nwaguatahihia posturu ya. Na-egosi ka ọnụ fụ na ọbatago. Thank you and God bless you.